Ndị be anyị daalụkwanụ. Ọ bụ mbụ nwanne unu nwaanyị Chukwu nọ nso. Igbo kwenu, Igbo kwenu, kwezuonu. Ihe onyonyo m nke taa wụ gbasara nwa amadi a na-akpọ Blord. Otebe aka m ka nụrụ maka nwa amadi ahụ. O nwere ihe anyị ga-amụta, ihe abụọ ma ọ bụ atọ anyị ga-amụta n'ebe nwa amadi ahụ nọ. Onye a na-agwa gị a na-akpọ Blord, ezigbo aha ya wụ Linus Ifejika. A mụrụ ya na Ebenebe, ọ bụ onye Ebenebe Ọka. Ndị Ebenebe Ọka kwezuonu, iwu onye Ebenebe biko denye na comment section. Nwa amadi a dị afọ 26 mana o nwere ego dịka nsị ọbọgwụ. A na-asị na Chineke mmadụ bọtara ya bred, Chineke ịbọtara ya bred n'obere. Mgbe ọ ka dị afọ 17 ka ọ hapụrụ be nna ya pụọ biri nnọọ biri n'onwe ya, biri naanị ya, bido na-agba mbọ na-agbasi mbọ ike tutu ya nweta admission na ụlọ akwụkwọ dị ogo. Ọ bịara jeje mụọ ka esi emezi fon na ụmụ ihe ndị a gasị, ihe ndị ọzọ gasị, mụọ ka esi emezi ya. Ihe ndị ahụ nke ọ nọ na-eme wee na-enwetatụ ego o ji enyere onwe ya aka na ụlọ akwụkwọ. Ka ọ na-emezi ihe ndị ahụ, ọ bịara mata maka kripto. Ama m ihe m ga-ekwe na Igbo kripto, mana ndị na-azụ kripto ma ndị na-azụ bitcoin, all those things. Ya nwa wụ ihe na Blord ha na-akpọ ya wụ bitcoin lord. Ya ga-amụta n'aka nwa amadi ahụ isi n'ụlọ mara mma pụwa ama. Inwee company ma ị nwere ahịa ebe ị na-azụ ahịa ebe ọ dị ukwuu, mee n'isi company gị na be gị na be unu ebe a mụrụ gị. Gọọmenti steeti gị ga-ama mkpa ị bara. Ha ga-abịa inye gị ụtụ isi nke ndị oyibo na-akpọ tax. Ha ga-ama ka ha ga-esi mee ka maka na ha ma na ị wetara ọrụ, ị ga-enye ndị mmadụ ọrụ. Ụlọ ọrụ gị ahụ ga-eme ka ndị mmadụ nwee ọrụ. Bitcoin group of companies nwere 200, that's 200 people. Ị nwere ike isi na onwe ndị na-enwe 1000 nke a, mana adị n'ime 200 ahụ, ndị o nyere ọrụ kacha na ụmụ nwanyị. Ọ sị na ụmụ nwanyị na-agba mbọ, na ụmụ nwanyị dị ike ọrụ. Ha na-arụ nnọọ ọrụ site n'ime ala obi ha. Enweghị ihe side distraction ma ọ bụ ndị oyibo ga-distract ha n'ọrụ. Ihe ọzọ unu ga-amụta na ndụ nwa amadi a, ego ewe ego kwụ ọtọ. Ndị mmadụ na-akpọka ndị Anambra, na-apụka ndị Anambra n'ọnụ. Ndị Anambra ha na-agwọ ọgwụ, ha na-eme nke a ma gịnị ma ihe ndị ọzọ. Mana nwa amadi a, ndị EFCC bịa nwụrụ ya. Ka ha nwụchara ya, ha bịa nyochacha hụ na aka ya mee gịnị kwụ ọtọ, na ego ya na ọ kpatara ya n'ụzọ dị mma. Ọ na-eme ihe yahoo, ọ nakwa na-eme ihe fraud. Ya nwa kpọpụrụ ndị EFCC n'ụlọ ikpe merie ha, maka na mgbe ahụ ha jidere ya, ha jichiri moto ya, ekweghị ha hapụrụ ya moto ya abụọ, hapụrụ ya ofu, abụọ ndị ọzọ ekweghị. Ya sị ya ngwa ka ya gaa n'ụlọ ikpe, maka na gịnị, obi kara ya, ọ mana na aka ya kwụ ọtọ. O nwere ihe ọzọ, ịma na onye na-asị na otu a ka aka dị, imepe aka gị otu a ngozi ga-anabata. Otu a imepe aka otu a wụ ị na-enye, ọ na-enye ndị mmadụ, ọ na-enyere ndị mmadụ aka, ọ na-akwụrụ ndị mmadụ school fees, ọ na-enye ha scholarship. Ihe ndị a bụ ihe na-eri ego ya.
ọ naghị aṅụ mmanya, ọ naghị aga n'ụlọ oriri na nkwari. Ya iji gwa gị na nwa amadi a bụ nwa amadi nwere akọ na uche. Ọ naghị aga ebe mkpọtụ na-eme. Ịmagụ agha gụwa agụ a ga-agụta mmadụ one na-eme ka ya nwere ego na ka afọ dị ha nwere ego n'obere ahụ hapụ ị na-ebi ndụ dị aṅaa. But ya mana onwe ya kpakọrọ onwe ya ọnụ. Ọmụgori nwa sef, ọnụgo nwaanyị, ọ nụrụ nwaanyị mgbe ọ dị afọ 21, mụọ nwa mgbe ọ dị 22. Ya iji gwa gị na ọ bụ nwa amadi anya ruru ala, anya adịghị ya n'ezi. Ya na ihe anyị ga-amụta bụ bido n'ụlọ mara mma pụwawa. Inweta kọmpani pụwa ama, inwere kọmpani hiwe ya na be unu. Ọ bụrụ nke ị ga-eje hiwe ya na ịmagụ n'otu imi na ya dị obodo anyị bụ Naijiria. Ọ bụghị ihe niile ka a ga-akọrọ gị. Hiwe ya na be unu, kwụwa aka gị ọtọ. Ị na-emesapụ aka otu aka ọ ga-esi na-abata. Unu na-anụ maka JetPay, B-Point, ihe awụcha aapụ ndị o nwere a na-eji azụ bitcoin, na-erekwa bitcoin. Ya na ihe gbasara ya juru m n'afọ. Nsị ka m kọrọ unu ka unu marakwa maka ya. Ọ bụrụ ndị na-azụ ahịa bitcoin ka unu tinyekwa anya na ị na-eji aapụ ya wee na-eme, maka na ọ na-enwetakwa ego ahụ, ọ na-enyekwa ndị ogbenye, na-enyere ndị ogbenye aka. Ya bụ ebe a ka m ga-eweta akụkọ nke taa na njedebe. Daalụ maka ile ihe onyonyo a. Biko unu nyere anyị aka wee na-atụsa ihe onyonyo a.